nwoke amụ ibia unu na-afụ ebe a mkpi na-agbala ọha ewu ọla nne na ọla nwa atụkwana na ya 21 years n'ime ụlọ nga. Hei, ọ gịnị ka nwoke mere? Ọ tụbalụ nwa side chicken ya ime. Bịakwanụ ka unu nụrụ ka o si wee mee. Nwatakịrị dị 14 years ka nwoke a jekpọrọ wee na-agba egwu alakịrịpụtụ na-atụrụ nwatakịrị ụtụ amụ. Unu afụkwara ụmụazị kịta egwu ibu amụ aha atụkwa atụfa nke bụ na ya bụ nwatakịrị na nwoke a na-alarị ya larịgide ya maka ife ahụ ofu ugboro ka ọ larị o wee dị ime. Ya bụ nwatakịrị asapụghị ọnụ wee gwa nne ya na mkpi na-agbala ọha ewu a na-ala ya bụ nne ya na ọ na-abịakwa ala ya bụ nwatakịrị. Bịakwanụ ka unu nụrụ ka o si wee mee maka ndị na-eje alụ ụmụazị. Ọ bụ ya bụ nwatakịrị meghelụ gị ọkpa ịla, ọ bụ na efọtụrụ ya fọtụ wee la ịlagide ha kwa ejide ị na-ejekwa nga dị ebekwa anya m wee na-akọwa na oke mkpi unu na-afụ ebe a na afa ya bụ akpa na ife anụnwa melụ na Oyo steeti. O wee bụ na nwoke a nwere side chicken ya na ya na-ayị. Ọ na-anụkwa nwaanyị o ji ụmụ ọ dụkwa 50 years mba okoko unu na-afụ ebe a. Ọnya ka utu kenyiwelu nwoke a ma amaghị ife ọ ṅụrụ. Utu wee keniwie na ọ ṅụrụ ife a na-aṅụ maka gbagagba nwata rigoro okwe wee ṅụcha utu ya wee kwụrụ ọtọ. Nwoke wee jebekwa ebe ọ na-eje asọkwa ịnụ na nke side chicken ya ka o jee sọkị. Ọnya ka o luru ebe ahụ ọ kpọọkwa nwaanyị na fonu gwa ya na ọ na-abịa. Nwaanyị amaghọkwa na ọ na-abịa na ọ dịka ya bụ nwoke ebu okenihakwa ya o bule oyikọlụsịrị pati ya na traụza ya ọ na-agba ka o luru ebe ahụ. Ọnya ka nwoke luru ọ bụ na nwaanyị anọghị n'ụlọ na onye nọ n'ụlọ bụ nwa ya bụ nwaanyị. Hei, maka ụmụ nwaanyị na-akpọbata ụmụ nwoke n'ụlọ ịmụtalụ nwa ọsọkwa ya bụrụ nwoke ka ị mụrụ ọsọkwa ya bụrụ nwaanyị ka ị mụrụ ịdazi na-akpọbata akari oghere n'ụlọ be. Ọ bụrụ na ịla ọchụ gụọ anya bụ nke nwoke o jekwuo ụgwọ ụlọ ebe oriri na ọṅụṅụ unu eje ebe ahụ nwere aṅụrị ma ọ bụ ijee na bie ị nwere aṅụrị ị nabakwa be na ọ bụghị mgbe bụ ọgụwa nwoke ọ kpọchala ụkwụ bịa be olesizikwa na onye na-akwụrụ gị ụgwọ na ọmụ amaghị mana ya bụ ife adịghị mma maka onye ji ụmụntakịrị. N'ọkwụ ya ka efu nwoke amụ ibia unu na-afụ ebe a chọrọ nwaanyị wee bịa ọ bụrụ na nwaanyị anọghị n'ụlọ na onye nọ n'ụlọ bụ nwa ya bụ nwaanyị onye nke dị 14 years na nwatakịrị na-awụ ahụ bife efu a wee bịa. Onye ka nwoke a bịara amana ojiki ka ego odo dipendị ebe fabi mbụ ndị nwanụ. Nwoke anụzie ka mmiri na-ada kwarelelele kwatakwata amana oche na side chicken ya na-awụ ahụ omume ọ na-alarị. Ọ bazie ebe ahụ o wee bụ na nwa nwaanyị anụnwa dị 14 years na nwatakịrị a na-awụ ahụ. Hei, nwoke wee gụgba nwatakịrị mmadụ ebe ọ na-awụ ahụ ọ na-egwe ya anya ahụ ụmụazị alakwụrụ pim. Efurefu unu na-afụ ebe a mụtala ọgbọ ya bụ nwatakịrị wee gụgba nwa mmadụ tọdi ya aka na akpịrị kwuchie ya ọnụ wee dawarịbịa gbaba ya egwu alakịrịpụtụ. Hei, tụbalụ nwatakịrị otu amụ gbaba iche na mmadụ bụ egwu n'ime ebe ya bụ nwatakịrị na-awụ ahụ. Ọnya ka ọ lachara nwatakịrị a amakwọ nnọ mgbọsị izizi nwatakịrị lara ọsha ụdị ife ahụ ka ọ nọọhọ maka ọ bụrụ mgbọsị izi nne ya ekwesịrị ịma na o jee ericha abata. O nwere ka nwa nwunye esi aga ọbara ya apụ ya n'ahụ ka ọ na ya bụ nwatakịrị agwaghị nne ya ka ọ na nwoke akịrị ya bụ nwatakịrị ụjọ n'ahụ kpata na ya bụ nwatakịrị agwaghị nne ya amakwọ numo na enwekwa ebe ya bụ nwatakịrị kwu na nwoke esi nye ekwu na ife nwatakịrị kwuru bụ na nwoke ekwuchiri ya aka n'ọnụ tọdie aka na akpịrị wee na-atụrụ ya otu amụ. Ọnya ka a na-akọwa na ya bụ ife emechalụ amazikwa nna nwoke o kontinu na-eme ka ofu ugboro ahụ o mere ka o mechara omezi ọzọ amakwọ m mana onye mere ofu ugboro ntu ọ na-abịa ebe ahụ ọ ya laikikwa ka o mee nke ugboro na-abụ aftụrụ ọ ya tị na ọchụ onye nke atachiri atachi bụrụ tashi karịa nke side chicken ọ na-alarị. N'ọkwa ya ka a na-akọwazio na o meghọ n'izu na o meghọ n'ọnwa nwatakịrị wee bụwa ọnụ mmiri. Hei, nne nwatakịrị wee na-ajụ ya ọ gịnị ka ị na-agbala agbọ kedu ife ị na-abụrụ ọnụ mmiri. Nwatakịrị na-aya nke bụ na nne ya ebue wee ruo n'ụlọ ọgwụ ka ọ mara n'ife na-aya nwa ya. O wee bụ na ya bụ nwatakịrị dị ime. Ewee sị ya nne onye tụbalụ nne ya na-ajụzi ya o wee sị ya na ompa na-abịa alarị ya bụ mmịa na onye nwa tụbara ya ime. Nwaanyị wee tibe anya m anya moo oke ya si wee jee malizi ife megide nwaanyị o jee n'aka ndị uwe ojii wee jee kpee nwoke unu na-afụ ebe a. Ọkwọ ntu a ka aka na-abụsi wee gọ nwoke otu aka wee kpụrụ ya wee kpụpụọ ya ụlọ ikpe. Ime ife nwoke a na-akọ na ya azụ ya bụ nwatakịrị na ya ene di ya anya na ọ mụọ nwa na ọ ya akwụ ụgwọ ife niile na ọ ya dị eri nri na ọ ya afụ na agụ ọfa atị ya na ọhịa ife a na-ekwu. Wee maa nwoke anụnwa 20 years ka ọ ya alụ n'ime ụlọ nga. Ọ lụchaa ya pụta okwu ya bụzikwa
na ngedegwu ya ya dazikwa akwụ ọtọ, amụ ya aya adazikwa akwụ ọtọ, amụ ya ya nọzi n'ime ụlọ nga wee nwụọ pii. Nọọ ife ọ ya alụ n'ime ụlọ mkpọrọ emeduri ebere, ọ bụrụ na fa amanye ya nga mkpụrụ ọka, nwoke na-ayọ na sị gbagharịa na ọ maghị ụma na otu ya etinyere ya na nsogbu. Asị ya kee nke bụ na ọ maghị ụma, ọ maghị na ya bụ nwatakịrị na o rubeghị ife eji ụmụazị eme, na iwu gọọmenti mabidoro ịdakpo ụmụazị erubeghị ife eji ụmụazị eme n'ike, na onye mere ya na ọ ya eje nga. Nwoke na-ayọ na ka ya zụwa nwa, ka ya teke responsibility alụ ọ tọrọ, na ya ya eme nke nwa mee nke ọzọ. Ekwe okwe ntu a ka esi kpọrọ nwoke wee je ha nye n'ime ụlọ nga. Ụna afụgonu side chicken ọ na-alarị o zughọrịa nọọ ịdakpo nwa side chicken ya bụ nke ọ chọkwazi. Efurefu a nwekwa nwaanyị n'ụlọ nwee nwa, otu nwunye ya ezughọrịa, o nwekwa side chicken o zughọrịa nọọ nwa side chicken ya. Hei, ọ gịnị ka a ya akpọ nke a? Ndị ọma nke fa ama nke onye ọzọ, unu like ide emebi nke mmadụ, ma nke unu echekwaba ya. Ihe ejebenụ nga ijecha pụta ifu n'ife utu ukotere ọkwọ nke nnụtị ka m wetara maka ndị na-alaike ife mkparị amụ ebe ụmụntakịrị erubeghị ife eji ụmụazị eme nọ. Imegide ha kwa aka jidewo nekwo nga, kechikwa utu, jekwa ebe ụmụ akwụna na-anọ, jekwa ebe ndị hukọpụ na-anọ. Ife chọrọ na ịkwụ afọ ụgwọ go na fa na-apịrị ya ntu isi chọ fe nye onye nyejuo onye afọ. Hapụ na ụmụazị ka fa gụọ akwụkwọ, hapụ na ụmụazị ka fa toru ife eji ụmụazị eme. Unu adazi na-atụrụ ụmụazị ntakịrị ụtụ amụ, ha anụ ka unu ji.